How do you because make the business, make the business. So you do pass. And when many boys, except to go many boys. Then by the time that's to money, not to battery. Goal, for my boys. So I've gone now, pass here. I would not like to continue. Can concentrate here now, battery, motor battery, and oil, engine oil. So one day, for all my boys, job need them when I go to. Say I'm going when I go. Yeah, take a stock. Each store, I take a stock now. And say I'm washing each one I take a stock, washing. I had this surprise. Think Oga Siba attack ya stock washing job. I didn't tell them my plan. So it has me all the shops somewhere now go to attack ya stock washing. As at that time, every five shops come at that time. Well, or 9 boys had it at that time. Once if I take the stock, about what time, I said, okay. See, all of you know, my hammer about my okay. I know when you buy. Funny name, see, Hanata, Hanata. I don't understand when you're not for parents here, when your parents here, I'm not from idea also. So, yeah, so funny now. Where address there? See, funny is plan. Bless you and say, now that shop, store me now. Ngwa ni na abia. Na mutashi ayu. Akele mi. Ngwa cash shop. I think I've forgotten. It's either 1 million each person. Cash. I don't want 1 million or 500,000. This year. For other party. Nangwa hani na nsia. Ndashi. So I chose me to very fair. So I can see where Meshi motor spare parts business. Adima, tupu I happen ka nke ikpeazụ a ga-ajụ ịmago na dịka ịkọrọ anyị mgbe gị na ọga gị na-ekewa unu kewara n'udo ọ bụ eziokwu na onweghị otu kọbọ o nyere mgbe ị na-apụ wee Chukwu wee mepe ụzọ ebe ọzọ isikwa enyere ya aka kedu mmekọrịta gị na ya kamgbe ahụ? Well, mụ na ọga m ka m kpọgotacha ya koto m try ya on a number of occasions this time. Anyị na ọga m bụkwa nwanne m ka ọ bụ all my nephew. So mụ na ya na-eme ọfụma eji ha nchebe whether not settle or settle him before. You know, I believe in life. Before job, or before job, or something like that. But man, take care of yes. I take charge of that. Sure, I had to okay. We are I think two of them. Then you get on the car, my people, and yeah, we are moving on. Ọ dị mma ụmụaka ya ndị a isetụrụ kwa gị na ha ọ na-akpọkọta ha na-eme okwu ọfụma were tu esi enyeburu ha anya kedu etu ọnọdụ ha dị kịta? Of course, and like I told you before we make more than 9 now. It does not mean that no 9 boys be has have them. And we go a number of boys in set to go before that time. So many of my boys are doing very well. A number of them are importers.
a na-atụ afịa na Cotonou. A number of them arụsị bisi na befa, ha arụsị upstairs na Cotonou, lụkwa na n'Igbo ebe a, enwere ndị Imo steeti na ya, ndị Ọkịja, ndị Ihembọsị, Ọzụbụrụ, otu a ka o si dịsị. So they are doing pretty well. Ịmago na onwe ha mgbe 100% of them ga-eji bụkọcha billionaire. Enwekwana ndị ya succeed, nwekwa ndị ya a struggle to, So I'm happy that majority of them are doing very, very well. Mgbe ị nwere ike ijewu na heart of Cotonou, nwata alụta ụlọ elu, anyị mụ ihe ominu, then na-atụ afịa, onwe ndị excuse me, enwe ndị na-atụsi injin moto, na-atụsi different parts of motor, na-atụ different things, So when I see that, it makes me happy. Ihe o ji eme m happy, ihe o ji enye m obi aṅụrị bụ na at least those boys, their progress na vindicate me, their progress na-agbara m aka ebe, their progress, I know why I'm saying this. Ọganihu ha na-aga bụ nnukwute ịgba aka ebe nyere m, and all my prayer na all my boys will be soaring very high. All my boys will be progressing because nnafụ ya na-echeta na ihe a my product. Ọ na-enye m nnukwu afọ ojuju. No. Anọrọzi na business of ịgba boy. Kama anọrọzi na business of employ people. You employ people, you pay them, you empower them. So n'ọlụ ka m na-ewezi ndị mmadụ, ọ bụrụzi nke ịgba boy.